Nze kweta ka ihe a. Ọ bụrụ na nganga eburu ụzọ n'elu ụwa, ọdụda ga-ekpere azụ. Nganga buere gị ụzọ n'elu ụwa a, nekwa ọdụda gị. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ana m ekenekwa ndị niile na-esonyere m, ọ kachasị ndị niile na-atụsara m ozi m. Ụmụnne m ndị Igbo, ka anyị kọọ n'ubi onye anyị bịara. O nwere ọtụtụ ihe m na-adị afụgasị ụmụnne anyị na-eme adịchara mma. Nyanwa ka m sị ka m bịa gịnị ka m dụọ ha ndụmọdụ. Nwanne m, ọ bụrụ na ị fụrụ onwe gị n'ogogo dị elu maọbụ na ị nwere chi ọma ndị agwụ marụ site n'ike nke Chukwu, kpụchara m ntị ọfụma maka na ozi a dị nnukwute mkpa. A na na-afụta gị onwe gị ka ọ gịnwa bụ chi nyere ndị ọzọ. Ọ bụrụ na ị chọrọ ka ihe ị na-eme na-aga ọfụma, ọ bụrụ na ị chọrọ ka mmụọ kwuere gị ọnụ gị, learn all these things I'm going to say. Ọ ga-enyere gị aka. Nke mbụ, wopụ pride n'ihe ọbụla ị na-eme. Ọrụ ọbụla ị na-arụ, wopụ pride, wopụ ego, be humble, be humility. Enwere obi ụfụ n'ebe mmadụ nọ, atajina mmadụ anya, anọna n'izu iwepụ ndụ mmadụ. Enedena mmadụ anya maka na ọ gaziri gị. Ifete ị na-asị nwa bụ onye, esi be ya eje bụ onye. E nwere ike aba mba ịkpụrụ onye ahụ gaa kpọchie maọbụ ịzọdo onye ahụ ọkpa si na o nweghị ihe na-emenụ. Ka ndị mmụọ na-emebi ife. Ka ndị mmụọ na-emebi ife. Nke ịbụọ dị n'ime ya, ọ bụrụ na ị na-arụ ọrụ nke mmụọ na ị na-ejere mmụọ ozi, biko nwanne m, be humble maka na ị nwere ike na-eche na ihe niile ị na-eme is by your power. Mmụọ gị na ya na-arụ enwere ike ọ gbara gị ọsọ jee n'ebe onye ọzọ maka na mpako dị gị n'ime arụ erika. Always learn how to listen to your thoughts, your inner conscience. Hapụ mmụọ ka ọ rụọ ọrụ o kwesịrị ịrụ. Ebuzina chi gị ụzọ n'elu ụwa. Were nwayọọ ọrụ ịrụrụ mmadụ jee determine na ọrụ ga-amarụ mma. Abụzie the adviser or advertiser giving yourself. Ama na okwu a ga-ekwe gị nghọta. Biko, nya bụ ihe nsị ka m bịa gwa ụmụnne anyị ka ọ bịagodi m n'onu ọ nụrụ karịa ibe ya maka ndị be anyị sị na ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya. Aka m bụ nwanne gị bụ Maazị UC Igbo. Ndewonu.